If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo Chikwu kele. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Ife a ga-emegasị ife pụrụ iche. Nke pụrụ iche, we ga recognize the elders of the market, patron, this, that, that. What will be your program on that day? Ife anyị na-expect. The issue I celebrate unity again inside this market because of since almost 1990 anyị anọkọbịa. Anyị ga-echeta ihe na-echiri afịa Remember. From 20 from 1985 till this year. Anyị ga-echeta ndị na-echiri afịa. If you know issue one day, anyị ga-echeta ya that day. Nwanne nọ na nwanne nwụrụ anwụ, anyị ga-celebrate onye ọ both the living and the dead. Yes, anyị ga-celebrate. Emechara mkpọ ọrụ ọnwa ebe nna. And also anyị ga-enwe the new patrons. Installation of new patrons. That day. What? And to now ikele ndị nwego ka ha si support ime afịa one way and the other, anyị ga-enyekwa ha award gift, golden award, silver award. Golden award. Diamond award, ndị bụ ndị Diamond award. n'ime afịa, both ndị dị na Silver award. Yes. A ga-enye by categories. Ebe suit. A ga-enye by category, ebe nye Suit, no problem. Iji wee cheta both ma ndị dị na ndị nwụrụ anwụ, ndị sobo wee mee peace wee bata n'ime afịa. Maka na unu ga-ama na for long na peace abụghị inside this market. Now this is the time ma patron, ma BOT, ma chairman, ma line chairman, secretary na-anọkọta together because they are once, the economy once, the economy once. Anyị na-celebrate and wee nwee ike ime ka ala Igbo and Anambra State and Nigeria mara our achievement so far. Yes, because this is the first time ime afia na-eme their own toilet and bathroom. Ime afia enwebeghị ya since ime afia since 1985. So you get that info meeting that day, you will have opportunity to showcase your achievement. Yes. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Prọfesọ Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubuisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. The entire people of Eze Onya Kingdom Omo in Ayamelum Local Government Area of Anambra State announced the annual festival of their powerful deities, Nkakpo Eze Enu Iyibago Festival. It is happening on Saturday, 19th of April to Saturday, 26th of April 2025. They call on the general public to come and witness the work of these deities. Nkakpo Eze Enu Iyibago. Signed, Achebe Nnagwo, the oldest man in Eze Onya, Obalim Mgbechi, the chief priest. Ilu ụwa niile, ilu ụwa niile, na ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ